anụrụ m di obodo oyibo, o wee nụsịa m wee jebe obodo oyibo, si m wee lie ndidi n'ọnwa obele oge nye nweta akwụkwọ ya. Nọlụ na-echie after 1 year 2 years, ọ kpọọ m si m na ya ma nwetanwuzikwa akwụkwọ ya, na ya ga-achọzi another means ya ga-eji wee nweta akwụkwọ ya. Nke anụnwa bụ after 2 years and nchebekwu ya chegidie ọ na-aklọk 4 years. Ihe nna anụzikwa bụ na ọ nụ nwaanyị onye ọcha. M wee kpọọ ya wee jụbịa, ọ sị m na enwere ụzọ ọzọ ya ga-esi wee nweta akwụkwọ ya, na-abụghị m ya nụ nwaanyị onye ọcha. M wee lie ndidi na-ehi ibie na-eme ka ya mere. Mgbakwa nkịtị o, njezie na Facebook, ọ bụ na o wepụgo pikchọ m niile dị na Facebook tinye nke ya na nwaanyị onye ọcha. Ọ bụrụ dị nke a mbụ ihe na-ewo m iwe, o wee kpọọ m sị m akpọzina ya na fon. N'ofu mbọsị kịta m nwee ike kpọọ ya na fon, nwaanyị onye ọcha afọ na ya na nna akpụ ya na fon mgbe afọ o mebielie ife. M wee kwụsị ikpe ya na fon, nọọ mgbe ọbụla o ji chọzie ọkpọọ m na-edikwa ihe nke a. Mgbe a na-agwa gị ihe, anọzi m na 70 years, ike akwụgola ọtọ gwụ m. And the parents m a na-akwụ enye aka, ị na-agwa fafa sị gị nwee ndidi n'obodo oyibo adụrizi, onye ị na-agwa sị gị nwee ndidi n'obodo oyibo adụrizi. Mgbe m na-agwa gị ha, di na-abịakwalụ m o, ma gị na-ajụ. Mgbe nọkọtazịa na 70 years ahụ ike agwụgo m, wee sị mba. Mgbe enwe nwoke mụ na ya na-agba ọfụrụ, the man like amụ nnọọ, bido mụ na ya na-agba bido yiba. Ayịa wee kọbalị ya sị na nnekwu ije m. Ọ sị m na the guy ya lọvụrụ m, na ọ bụrụ na the guy lọvụrụ m, na ọ kala ịnatago bịa dulu m. Mụ hapụta akụkọ ndị obodo oyibo na ihe ha ji enye excuse. Mgbe a na-agwa gị ha, dị onye ọcha, nwaanyị onye ọcha duzikwa ime. Ọ ka m fụzi na nwaanyị onye ọcha duzi ime ka m ji wee weziela onwe m wee nye this guy mụ na ya na-abọ na-akwụ. Mụ na ya na-abọ bido na-akwụ. Ọkwa ya, m wee duru the guy wee bịa wee zukọ ndị be nna m. Ndị be nna m sị m mba na fa ekwere m chebe nke obodo oyibo, wee sịfa mba na ma ama nchezi. Na ọ bụrụ na fa achọrọ iwe ego n'aka nwoke a, na m esoro nwoke a gbafue. M wee gwasịa ha, ha wee sị oke ọ bụrụ na ihe nchọ, the guy bịanụ m ego. So mụ na the guy kwuchie wee kasịa, mana duto na o nwere ihe the guy na-eme, ọ sị ka ọ round up. Ọ ga-etekicha anyị 3 months time ya wee bịa wee mee ego. Amụrọ m ife mere eme from nowhere. Nwoke obodo oyibo nwa ala ndịkwa wee bata fịa, ọ chọlụ m bịa sịba m na ya dụsọrị nkewa ka ọ batalụ ka isie m, anaghịzi m efile anything. So wee jee wee lọjaa na hotel wee sị m bịa, wee jebe luo n'ịmagolu maka na o mere ego m, o metụbe m aka, ekwuru m okwu. Mụ na ya na-abọ wee nọba nọsịa ka anyị na-anọzi, dị ọdaghị anyị na-akpọ m. O wee na-ajụ m kedu onye na-akpọ m, na-akọt fonu kata fonu, gbanyụọ fonu. Mgbanye afọ m gbanyụzi fonu, ya nwa wee dozie warịrị wee sị m mba mụ bụ ifonu m, kedu ihe na-emenụ. M wee kọbalịa ihe na-emenụ, kọsịalịa wee sị ya in fact na me decide go na m ga-anụ the guy before wee bata. O wee sị m ebe m decide go na mụ na the guy ga-anụ, ka ekwena ihe m ji hapụ onwe m. Nwee sị ya na ndị confused, na m amara ihe m ga-eme, and na m amara ka m esi gwaba gị ihe anụ ozugbo ozugbo. Ọkwana ya. So m wee gwasa anya, wee sị m na ahụ ka ekwena ihe nlo, ka decision m ma nchọrọ ịga n'iru with the guy, ma nchọrọ ịga n'iru with the guy. Wee sị ya eziokwu na anyị akwadosigo everything. O wee sị m na number 1, mụ malụ na nka nọ n'afọ ya azịrị nwunye, na m enwere right ịnụ nwoke ọzọ. Wee sị na m nwekwa right o, after all na imere m court wedding, na ihe imelụwo traditional ka imele ego n'isi m. Ọkwanye ihe a ka ngwasa this guy ihe a, o wee iwe tọnụọ pụọ. So m chekete ka o chieta azụ na rum, o chietara, m wee kwado pụọ. Mgbe a na-agwa gị ihe, dị ọda guy na-ewezi iwe because ọ kpọgo m countless time, epikiri m call. So m pụza wee je kpọọ the guy wee gwabịa ihe na-emenụ, gwasịa ya. The guy wee tie sị m nke na-eme kịta, nsị a ọ sị m ka ekwenụ ihe dị m na uche, kedu ihe m na-eche. Nwee sị ya agwa m ya hụ ha sị ya na that guy na adịbe m sure, ya nyegodu m time that I need to think. Ihe a ka m gwa the guy. So ọkwana ya, m wee jekwekwe this guy nke obodo oyibo, maka mgbe a na-agwa gị ha, ọ nọzi be nna m na-ekpese na-aba na ọbụrụ sọsọ ya jebele obodo oyibo, na ọbụrụ sọsọ ya ka ụdị ihe a megoro, na-akọ nnọọ so many things. Ọkwana ya, m wee bata ndị be anyị na-asị ọkwafa gwa m.
Nwesi a ka ezi ka isi wee nata within this period of 3 months nchọrọ ịnụ di ka isi wee malụ because not the suspicious. Osi m na-etu o si wee gbatakwụlụ ya ịghọtago na amadị na ya ga-abata na akwụkwọ ya pụtazi n'ike ya sị ka ya surprise ama ihe a ka okwu ọkwa ya this girl wee si ya so na ihe anyị nata kịta awụ ka ị bịaza nudulu m ọ sị ya mba o na ihe a natara ihe adụkwu mma na ọka collect all the information ya need ka wee chigebe azụ na ya nalụzie nye tilie akwụkwọ na highest ọ ga-eteki bụ 1 to 2 years or highest na some ada take dị 2 years no 1.5 or 1 year abịaza akpọlịa ihe aka this guy gwara ya o sinyasị ya ọsịa no just ya nyekwu onye 1 year or 1.5 ya lụrụ etili akwụkwọ si ozugbo ọ gaba ya wesa ka maka nwaanyị onye ọcha ọsị na ọnya nalụkwuo no on the process ka a ga-agwazi nwaanyị onye ọcha na ya chọọzi nke nwa ihe aka this guy kọ. In fact ka o si gbatakwụlụ kịta this girl dị very confused ọ mara ihe ọ ga-eme. Ọ sị m na this guy kọchala ihe a ọdụ ka ara anọ n'elu wee nyụ gbali ijiji ghalị na ya mara ife a ga-eme mana ya chọọ ka ya mara ife ndị mmadụ lụ. Nwanne m kedu ife ilo kedu ife ọdụ ka this girl mee na ọnya nụba nwoke nke Naija nke na-akwado ka ọ bịa mee gie ka ya na ya na-abọbili nụbala onwe di na nwunye ka ọnya nọkwala na chebekwe nwoke obodo oyibo ọ nalụ oke otilie akwụkwọ ọ sị na o nwere ike ịnọ 1 or 1.5 or 2 years time wee bịa dulie. Biko ọ bụrụ na ị ga-esi ozi a gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu nwa agbọghọbịa aka iji ma ife ọ ga-eme. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.